ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. A sị nka chita agba afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị na anyị ga-ejere obodo nara obodo. A sị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A sị m onye chụkwa anya daa, onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma o nwee. A sị m na kakaka ya ma anyị chichi ya ma anyị. A sị m na onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee ka m na be anyị, maka na adịghị ka ibe ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Obiọma na-akpa m taa maka na ọ na-abụ nna anụ testimonies ndị Chineke Chukwu Okike onye pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. I keep saying it. Ndị o si n'aka m wee gọzie, ọ na-enye m obi aṅụrị. Meseji ji bịa n'ụbọchị taa, message of hope, na ihe ị kwesịrị ime ya na ihe ị nwere ike ịkwesịrị ime maka ezi ahụike gị. Ozi a bụ ozi enyere m yesterday, wee gwa m na onye ka mma akụzi taa, maka ihi na ozi a na-ada taa nke ị ga-anụ taa. Yes, a ga-esi n'aka ya wee zụọ imirikite ndị mmadụ. Your life will never remain the same. Ọ bụrụ na ịnụsi ozi a ga-ada taa wee implement into your lives. The thing bụ na enwere reason ozi anyị wee daa, and enwere ọtụtụ ndị mmadụ a ga-atọ na-agbụ nke ignorant, na-agbụ nke inwere onwe, ma n'ihi kwesịrị ịma. So gee ntị nke ọma. Ọ bụrụ na ị nwere isi awele na ndị ga-abịa akọ this video na-eme taa, mee ka sure na isonye na vidio a wee ruo na njedebe, ka ị wee rite uru na ngọzi so na vidio. Ị ga-anatakwazị ngọzi na ọbụla na-enecha vidio atụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofe onye ama ezi. A sị na ọmaka ga-emere nwoke mere nwaanyị. N'ụtụtụ taa anyị ka na-aga ọfọ for 14 days n'isi ndị niile ndị ga ihe ọhụrụ ga-ebido mebe na ndụ ha n'oge ọgwụgwụ arụ anụnwa bụ 2021. Ozi m nwetara na mgbe anyị na-eme achụ aja mbụ n'elu a, ọtụtụ n'ime ndị a na-achụrụ aja n'isi ha ebidogo nwewe testimonies already. N'agbanyeghị na ya wụ 14 days erubeghị, a ga-achịkọta ya wụ ịchụ aja for 14 days ya na 19th. Yes, na 19th of this month a ga-eji ebulu wee si lụọ ya, ma nke ndị individuals ma nke ndị na-achụ aja ayiri n'igwe. Na 19 ka anyị ga-achụ aja wee chịkọta ya. Dịka anyị si malụ, abụrụ m onye na-egosi ihe ọrụ na social media, mana ndị niile sonyere na ya bụ aja, then aga m esendere ha the videos of the concluding parts to their various numbers, WhatsApp numbers. Then n'ụbọchị taa wafọ, ejere m chụọ aja dị iche iche na temple maka ọdịmma ndị enyi m niile, ndị ihe anyị na-eme na-amasị, ndị niile na-esonyere m na social media, my fans, ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba. A sị m ịgọba ọfọ after 21 days, ọ bụrụ na ihe ị na-achọ emebeghị, nwanne gọba ọfọ, nwanne continue na-aga ọfọ, continue na-aga ọfọ, continue pray without ceasing, continue praying, continue na-aga ọfọ till something happen. Yes, something positive must happen. It have happened to others and it will happen to you. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Agwakwazị m ụfọdụ isi ndị niile na-ahụ ha nneche onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofu onye amazing. A sị na ihe ọma na-eme na be m ga-eme na ndabe gị, ma ọ bụrụ na ị kwenye tap into this blessing. This is the time of blessing
blessing overflow. Now, na nchịkọta arụ anụnwa, I can tell you that from time till 31st December, it's still a long time for you to hit a jackpot, for you to receive that call, for you to receive that alert that will change everything about you into new things. Ka ihe ọhụrụ bido mebe na ndụ gị. Ofu alert is enough. Ka agbanwee ihe ọhụrụ ka o bido mebe na ndụ gị. Ozi nji maka ebe n'ụbọchị taa, mana before nga n'ihu echefukwara n'ụbọchị ụka ọbụla 8 to 2 nwa ụbọchị anyị ji eme counseling. Anyị ji eme counseling n'isi ndị mmadụ free of charge, mana ịgba afọ anyị a na-akwụ ụgwọ na ịgba afọ anyị ya na ọrụ mmụọ ndị ọzọ. Isiokwu nji wee bịa n'ụbọchị taa bụ ihe ị kwesịrị ịma. Nke mbụ, ọ bụrụ na ịbụ onye na-eso wee na-aga ọfọ for 21 days nkwụsị gọba, n'ịbụ onye na-efe east, ma ọ bụ n'ịbụ onye na-aga ọfọ nwee taịm iji aga ọfọ kwa ụbọchị kwa ụbọchị, na ndị na-ayọ ka ha so keta oke na aja na ọfọ niile na-agọ na-achụ na Ugochi tubelu Odinana temple kwa ụbọchị kwa ụbọchị. Echefukwana na ị ga-eji akwụkwọ like foolscap or whatever, etiti akwụkwọ ịdọpụtara idelu ihe bụ ọchịchị obi gị akpọrọ prayer point, like nye akarị na 3, 1, 2 or maximum 3 na akwụkwọ ahụ idenye ahụ prayer point gị. Echefukwana iwere ego like 50 naira, yes 50 naira ma ọ bụ 100 naira note ọ na ọbụla ị nwere ike, mana denomination ọbụla ị na-eyuzu ga-adị 4 ahụ ọzụkwa na iri so broke, ị nwere ike iti 20 naira, mana nke ọbụla ị na-eti ga-adị 4 in number representing ahịa na anụ ụbọchị na anụ. Itinye n'ime ya bụ akwụkwọ ifolduo ya. Then echefukwana ide deeti ụbọchị ibido goba ọfọ na deeti iyi akwụsị ya eme 21 days. At the end of that 21 days, iwepụta ego dị n'ime ya, gbaa anya bụ akwụkwọ prayer point gị ọkụ, tinye n'ihe dịka flat plate, mana maybe stainless, so that mgbe ị mụnyere akwụkwọ ahụ ọkụ ka ọ ghara ịgba the plate isi n'ime, imechie fọpụ the arches n'ikuku. Then iweruzie ego anwa itiri n'ime ya ife onyinye akwụkwọ ahụ for 21 days ganye ndị ụwa na-atụ n'ọnụ ndị ka ndị ayịyọ beggars, maka na ọtụtụ n'ime ụlọ, mana ọ bụrụ na ibi na a city, maybe a developed country where might be difficult for you to inweta ndị less privilege ị ga-enye ụmụ udo small money, nsogbu adịrọ, ị nwere ike sendị elu m ego, then ego ga-ezu ịchụ aja na ọ bụrụ na ị chọrọ ka a conclude ya na temple, mana ị ga-esendị ego ga-ezu ịchụ aja, ọ bụgoro aja ọkụkọ mee saraka bute mmanya, maka na Ugochi tubelu Odinana temple enwere ọtụtụ both ma beggars and ndị na-abịakwa abịa eri ihe eji chụọ aja kwa ụbọchị kwa ụbọchị. Dịka echikwa bụ Satọde nkwọ, anyị ga-egbugasị ebulu bute mmanya dị iche iche, ọtụtụ ndị mmadụ na-abịakwa bịa soro rie nwa aṅụrị, kwuo kwubi okwu si ya gazie. So ebe ibi, ọ bụrụ na ọ bụrụ ebe ị ga-enweta ndị ga-eso, ebe ị ga-enweta beggars ị ga-enye the money, ma ọ bụ na ime sara aka na ebe ibi abụrụ ebe ndị mmadụ ga-abịa wee bịa soro rie ma soro nwụọ, nsogbu adịrọ. Then ịgwa m sendere message na WhatsApp na ego ị na-esendị nwoke a ewee gbuo ihe wee mesara aka ọya bụ ihe abụ iji wee conclude ya prayer. Ị nwere ike ime like that. Then ihe anyị maka ya wee bịa ịkọwalụ gị n'ụbọchị taa bụ ihe ị kwesịrị ịma. Ihe ị kwesịrị ịma bụ, let me paint a picture for you to understand. I keep saying it, that decision to be successful on earth lies solely on you. Your decision, yes. What you are passing through today is as a result of the decision you took, or because you did not do what you're supposed to have done 10, 15, 20 years ago, or maybe in your previous earth life. So today is a big opportunity for you to rewrite the wrongs. So ihe ị kwesịrị ime bụ
chegharịa n'obi gị ma chigakwa. Gwa ya ancestors that n'ịbụ nwatakịrị nara akụ nna ya n'iyi n'ijeghe gị ụzọ n'obi tiwara etiwa na nke gwepịara egwepịa n'ichighata gị azụ, ha biko iwe ha dajụọ n'ebe ị nọ, ha gbaghara gị. Echefukwana ihe nkụziri etu ị ga-esi wee jiri akwa wee ze mmụọ iwe. Ịghọtara ya? Imesịa nke anwa, echefukwana na imesịa nke a na ihe ọzọ ị kwesịrị ime bụ ichighata na ọdịnala n'obi gị niile. Let me tell you a story. What happened during the Biafran War? Biafran War, no nation will go to any war without carrying their chi along. You got that? Yes, without carrying their chi along. Even the Israelites, once they are going to war, ha na-eji ọya bụ ọgụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Mana kedu ihe during our mistakes our people made? Maka ihe na before oga ndị ụka erie na ya erie, ndị ụka ọbịa abịagorie anyị wee mee ka ndị be anyị hapụzie our method of communication, our medium communication to the gods. Na-asị na nkụ dị na mba na-eghere mba nni, ndị Igbo na-emere anyị ha. Nke bụ eziokwu na onwere ọchịchị obi ọbụla ndị mba ọbụla na-achọ inweta ma ewezụgachi nke a na ha ịkwa okwu doro ha. Ụmụ Izrel na-abụ mgbe ụfọdụ ha jebe ọgụ si na achọrọ m ka m were sori ụmụ Izrel wee na-akọrọ gị akụ maka na ama m nnọọ bụ nye abụ akwụkwọ ịgụrụ eji wee rie ya erie. So ka nsi n'ihe ịma wee mara gị atụ ihe na-amaghị. Mgbe ọbụla onye eze jebere ọgụ wee ghara iji chi nke ala ha, chi nke mba ha wee jee ọgụ, a na-emeri ha n'agha. Ọnya bụ ihe mere enu. Ndị be anyị jebere ọgụ wee jewe ọgụ n'aha Jizọs, jewe ọgụ n'aha chi ndị ahụ ndị na-emegide anyị, our oppressors. Agwara m ụnụ na chi ndị ụka ọbịa na ọbịalụ ịgbasa ozi wee nye ụmụnne ya, ndị ụka ndị mba ọzọ, ndị okpukpere ụmụnne ya. Ọnya ka ọ bịara maka ọ bịara for we Africans. That is why he never set his foot on African soil in the name of preaching the message which he brought for his people. He was taken to Africa by his parents as a pledge of refuge. Ọ gbatara ọsọ ndụ n'Africa mgbe a sị na Herod si gbusie nwatakịrị niile. According to akwụkwọ ndị ụka ọbịa wee sị na agba ọrịa wee gbaje ọsọ ndụ na Egypt wee na Africa. N'ọsọ ndụ ka ọ gbatara na Africa as a grown up preaching to his people. He never stepped his feet on African soil because what he came for is not for Africans. And even when he was choosing his 12 disciples or even 12 apostles or even his 72 disciples, none of Africans is among. He never came for us. He came for his people. So we Africans supposed to have stood our ground using the name of our gods to go to the war. Because even the Bible of the Ndokobia recognizes the name of gods of the land. Where say one on one woberechi. If you do one enemy, you are God. Yeah, you woberechi. Man ebrochi nke ukwu nke kachasena. The unmovable mover, the creator of the whole universe. Man ebuchi. Onya ka eji asị na ogobuchi onye. So whenever you are in a position to help people,
you are like a small ghost to the person. You get? So, mgbe ndị ụka ọbịa, according to history, bịara na Africa, na Igbo, they couldn't penetrate. Ndị be anyị gwara ha na anyị nwere chi mgbe ha bịara ịda agbasa maka chi nke ala ha, Jizọs. Ndị be anyị gwara na ha nwere chi maka na mgbe ọ na ha bịa, ndị Igbo amarụgo oru chi maka na ọ bụrụ ha gosiri anyị chi. Anyị mara chi, ha wee chigha azụ to drawing board, wee bịa with another connive and master plan n'ụdị wee werezie nkụzi okpukpere ha chi ha nwa embedded in education curriculum. Abịazie n'ime obodo n'ime obi gasị na-agwa ndị mmadụ site na ụmụ ụnụ ka ha marụ ka esi agụ, ka esi ede, ka ha wee nwee ike na-anapụta ndị anyara na-achị ala anyị mgbe ahụ okwu. Mgbe ị ziteziri ụmụ gị, ha kụziere ha gbasara chi nke ala ha, ịghọta the strategy ha ji wee remindset our people. Now, mana because na ha agago deep into our blood, ọtụtụ ndị nna okenye anyị mgbe anwa ewerego onwe ha lesson there. Ụfọdụ agago deep. During the war, our people began to sing in the name of Chindu Kobia. Our people began to do everything in the names of Ndu Kobia. How can you be calling the same name with your oppressor and you think you can conquer? For you to win any war, whether economic war or spiritual war, you must have your own strategy and come with your own master plan. Do you know, have you asked yourself why China and India are fastest growing economy? Because they are facing the world over with their own tricks. They are facing the world over with their own master plan. They are facing the world over with the okpukpere ha. Ka m kwotoro akwụkwọ ndị ụka ọbịa. Akwụkwọ ndị ụka ọbịa sị na sin is a reproach, righteousness exalt a nation. Have you asked yourself, even do you, yes, kedu ihe kpatara o ji even the countries in na-ene anya na ha bụrụ Christian nation, they are progressing. Even now, they are becoming the world, the fastest growing economy. Okay, let's example. Go to any shop in Nigeria. 50% of any product that is in that shop is either from China or from India. True of us. Go to any pharmaceutical shop. Pharmacy, yes. Or I call it chemist, whatever. Go there, 50% of medicine there is from India. True of us. Then, go to any motor parts selling shop. Believe in me, half of products you are seeing there are either from China or from India. True of us. Go to where they are selling plumbing materials, that is building materials, etc. and etc. 50% of what you are seeing there is either from China or from India. Okay, then whatever. Go to tools where they are selling, let them dorma, whatever. 50% of whatever you are seeing there is either China or India. True of us. Yes. Now, are they a tricycle? They can be popularly known as keke na pepe. India. I'm telling you, these people have dominated. Go to a generating plant. It's either China or India. Hey, true of us. Ihe na-achịkọwara my dear. Ọ ndị anyị na-ewe na chi ha abụghị ezigbo chi. N'ọgụ nwa bụ onye Kristian na-ekpe obere ndị ụka eriri eri n'ọgụ na-efe ezi chi. Kedu ihe kpatara Chineke ji enyezi ha amamihe eji create modern things, technology, name them, motorpass, motorcycle, pharmaceutical, this and that. Even anybody in Nigeria fell sick, even the pastors that travel to India for transplant. Now, in addition, why is it that they have intelligent people, world class? Even Pastor Paul Ames today, they will fly him to India for transplant.
ọkwa ndị esi na ha bụ ndị ifide na ha mara Chukwu n'ọchị nke ala ndị mba ọzọ ka ị na-akpọ si na ọnya bụ chikasịna nwanne natama ụlọ. Mgbe ọbụla na-efe Chukwu okike nke pụrụ ime ihe niile n'asụsụ nke ala ha na usoro nke ala ha na usoro nghọta ha, Chukwu okike na-anụ olu niile, na-anụla ngwaeji niile. Ị ghọtara ya? Isi na bikos na iwe onye eriri eri na-eje ụka ndị na-akpọ Jizọs dị afọ nọọsụ unu ga-eje n'igwe na ndị ọzọ ga-eje ọkụ ala mmụọ dịka ndị eriri eri. Ị ghọtara ya? Wake up from your slumber, kwụsị ịghọrị onwe gị. The laws of nature is important. Is how do you relationship with you and your fellow man? How do you face the entire creation? How do you recognize Yachi, the gods, the Almighty God, the creator of the whole universe? What is your relationship with the Almighty God? What is your relationship with the angel nke Chukwu ndị na-ejere Chukwu na mmadụ ozi? That's what counts. Not mgbe ije bury onwe gị na religion and doctrine. That nwere ike ịbịa na-etinye enmity between you and your fellow brother maka na ya fellow brother nọ n'okpukpere ọzọ. Hapụ onye a maka obere chie na ofufe nke ala nna ya. Mana hapụ ndị be anyị ka anyị kene Chukwu okike n'akụkụ nke a na n'onu ndị ala anyị. Ndị be anyị ndị eriri eri, ị ga-apụtasị mmadụ na onye sụọ Igbo na class, no vernacular speaking this class, dị afọ ịda onye anwa ha, onye eriri eri. Ịmara ozi na China na India anyị na-ekwu bụkwa ndị agha ndị anyarị anwa colonized ha, but they stood their ground on anything concerning retaining their language and retaining their okpukperechi. Today they are going far. Nke bụ eziokwu, ngwa nke bụ eziokwu, let me tell you the truth. The truth is that you can never win any war with strange gods. You know that, yeah? You can never win any war without using the strategy of your Odinana. The strategy of who you are and where you came from. Let me tell you one thing. If we Africans really want to be great economic-wise, we must discard the advice of the Ndanyares and tackle every African problem with African mentality. That is simple truth. If you want to tackle any problem, name it town, state, regions, or even any country, allow individuals to use their own mechanism to solve their own problem. You will have great success. I can tell you. I can tell you example. Anambra State and Igbo, they are using their own method of doing things and they are achieving things greatly. There is in Anambra that what we call Anambra mindset. Almost on certain things typical to Anambra man. Yes, Anambra man can never believe that he's yet Uhuru. He can't believe, can't accept no for an answer. He keep working hard till something positive happens. You know that? The same thing, Obrone Cholo can conquer and dominate your neighbor. Agbakutana yachi nke ala gị, nke ala nna gị. Go with the strength and support of your forefathers. You will go places. Try it. It have worked for me and it will work for you. Let me tell you, I want you to know. Somebody is oppressing you and they are calling the same name of God. Go back, come back to the drawing board. Tackle any problem you are facing today as one Igbo, using your Igbo and Odinana method. Believe in me. The only thing you get
make sure you stand firm. Never you intentionally hurt any human being intentionally. Sọ nsọ ọdịnala. O nwere ụbọchị m kọwara gbasara ihe bụ nsọ ọdịnala. Sọ nsọ ọdịnala. Uru ọ bara ihe eji sọ nsọ ọdịnala bụ ka dị mmụọ ọdịnala, the entities of powers that governs the universe, operating in your race, operating from your zone, operating from your geophysical map, so that ka ha kwudoro gị maka na nkụ dị na mba na-eghere mba nne. Ihe bụ abominable act na be anyị nwere ike ọ bụrụ na ọ bụrụ abominable act in India, maka na o nwere ike na be ha, based on their culture, they might be getting married to a relative that is not even up to 5th generation. But in Igbo land, it's a taboo. You got that, yeah? So, then, if you are from Igbo, behave like Igbo man. Tụọ nsọ ọdịnala Igbo niile ekuzigo m ya mbụ ka ị wee ghara ịbụ onye ọbịa n'ala nke ọmụmụ gị, ka ị ghara ịbụ onye ọbịa n'ala nke ọmụmụ gị, ka ihe wee gaziere gị. Ihe ị ga-eme, align with your chi, align with your ancestors, align with your entities of powers that governs the universe from your own clan, your own kindred, your own town, your own race, aborigine and tribe again. They are your backbone. Let me give you an example of what happened. Those areas like Obodonda, Mwesere, strong deities that protected their town during the time of invaders, during the war time. None of those towns was destroyed by intruders. Yes, like the Anedo, the land of Edo, like Oraifite, Ozoboro, Okija, those areas. I know those areas because some of them call upon the deities of the land to protect their land and not allow the invaders to come in. You got that? So what I'm telling you in the sense that if you have tried foreign gods, you have tried the sense of the foreigners, you have tried the entities of foreigners like what they call the Queen and the rest of them and everything, and even call Jesus of Ndokobia, my dear. You have been calling them since your adulthood, your childhood. True of us. Now, try to be at peace with your chi, make friends with your ancestors, do the needful, give them their own right, recognize them, pour libation to them, ask them that actually n'imehego n'ichigatago ka ha gọzie gị, nke bụ eziokwu na ha ga-agọzi gị, to the extent that sometimes if you look back and see the blessing they have poured on you, you'll be scared. I'm a living witness. Or the way my ancestors are going this time around, sometimes it will scare me. I will say, it's only me. Because whatever I ask, I get. Yes, that's how it works. O nwere mgbe mkpa ya apụta etu a, ndị mmadụ abịa asị m Eze-Ana nekwa problem onye anwere. I was him urging getting a me wee gaa na temple wee sị ndị mmadụ ha so ọnụ kpọrọ m ọrụ a mee ka ihe ịrịba ama bido mebe. O nwere ndị n'obodo Igbo 10-15 years ha kwubere okwu ịbata ụlọ maka na ha tritie tọtọ. O nwere onye nke kpọrọ m sị my brother na ya anọgo obodo Igbo over 15 years. Ihe siri ike this December o wee sị oke na ihe ọma ga-eme n'ime aha na ị ga-abata this year na tense ihe ebido a na-emebu before na ndụ ga-ebido mebe. Like play, I bido ọlụlụ dị n'ozi ya. Ọ kpọrọ m last week sị my dear brother na ihe dị dachi dị mma na-adịkwa
na this Christmas na ya ga-anatarịrị na ya ga-anata ka ebe azụ ụkwụrụ Ugochi tubelu Odinala temple ka ikuku mmụọ kụsịa na ya afụbara ụdị ha na ya alụghị ọrụ so many places mana since m bido ọlụgo adịghị ọlụ na ya bido fụwa changes. Nke bụ eziokwu bụ na ya if you can believe and apply the method of teaching I'm giving you. But some of you normally they are confused. Some will be going here, listening to here, and listen. At the stage, the person will be confused. But follow who knows road. Chimemego ihe wee nye ọtụtụ ndị mmadụ ndị ọnọdụ ha ka ọnọdụ gị njọ. Today they're smiling. I'm a living witness. Ama m ihe chi nke ukwu amegoro. Mgbe ọbụla ọ gbajiri dọrọ onwe mgbe ọ na-anụ etu a ndị mmadụ agọmezara na ya tụkwara atọ na nke a dị etu a na nke a dị etu a ewere m ọjị were ihe nchụaja jebe na tempụl si ndị m na-azụ mmụọ niile na-achụrụ aja, mmụọ niile na-awara ọjị, mmụọ niile na-atụrụ nzu, mmụọ niile na-atụrụ nkwụ, ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, ndị anjelu nke Chukwu ndị na-eje atọ ndị eji na-agbụ ya tọọ nwa oru a na-agbụ. O nwere ndị mekọtagoro n'ozie ka ha bụ personal friends with me. Every day, I think I have almost close to 20 names. Yes, every day in the temple. Ma kpọrịrị ha afa. Ndị ndụtara o nwere ndị bụ na ihe ọma ha na-eme. That is, mmụọ anyị ji alụ ọrụ mara ha. To the extent na nwere every day ọ bụla nje na temple ma aga ọfọ n'isi ha. And nke bụ isiokwu na egwu ọma na-agụ. Ndị tibere echi adịbago ndụ, ndị ọkpụ ha kpọrọ nkụ ọ dịbago ndụ ihe ọma bido mebe kedụ ụfọdụ ndị tọbụrụ atọ n'obodo ewekwuzi na ha na-abata ihe ọma na mana ihe dị mkpa bụ na gụnwa ya ekwe with total conviction. I can tell you if I'm on your case, I'm a type that if I'm on your case, I will never leave you unless something new happen. If you can believe me. Chim na-emere m ihe ọbụla ịyọrọ ya mgbe ọbụla mkpọkuru chụọ aja ha na n'olu m and onwe ọtụtụ ndị mmadụ chụrụ aja dị iche iche ihe ọma egwu ọma bido gụba na ndụ ha. Eze-Ana Ugochi tubelu and ihe ọbụla ịyọrọ chi m ka ọ na-eme ọ na-emecha tijara ihe ọma ọ na-emere m dị too much. O sigo n'aka m bunye ọtụtụ ndị mmadụ egozi ọtụtụ ndị mmadụ ihe ma yọrọ ọ na-emere m ya. Agwara m ụnụ na anụ dị echefukwara na December 1 ka Eze-Ana Ugochi tubelu na-emepe the new living house of Eze-Ana Ugochi tubelu. Echefukwara na December 1 now my birthday. Even if you don't have anything to give Eze-Ana, be Eze-Ana nwere ihe ọ ga-enye gị. Yes, so then another birthday that same day ka m na-agba ọfala wee nye ndị ọzọ niile nọ n'Oraifite. You understand? Ma bunye ha efi ihe ha niile anyị eri nwa fat ọbịa nwa ọgwụ afọ oriri karịrị. So ihe ndị a bụ ihe yọọ Chukwu okike si anụ ihe ọ ga-emere m n'arụ a and ihe ịtọ ahụ yọọ Chukwu okike o mekwara ha ncha mechaa tinyechara ịghọta. So o mechaa tinyechara nke ma ama ọkwụ na ọ ya eme amara m ịlụ obi abụrụ osoro na budget m nwere this year. But alụsịara m the new living house of Eze-Ana Ugochi tubelu arụsigie ihe niile akụrụgo ọnụ rụsizie ya. So na-asị oke na mma alụ obi maybe next year. Ndị mụ na ha sosi na mba na-anya ebido obi ozugbo nke bụ eziokwu na ebidogo foundation of the new obi, that is obi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ebidogo eme foundation ya taa yọtara ya. Then anyị na-arụ ya ọrụ na-aga na ya everyday. Ọ bụrụ na anyị lụsiwuo before ụbọchị a ga-eme mmemme ifụkwu ya. Ọ bụrụ na anyị alụsiwuru ya remain maybe tiling or whatever that remains, you see it. But ihe ọ pụtara na-atọ m obi ụtọ bụ na ndị mụ na ha sosi na December this year na-aga emepekwa obi. So ihe ọ pụtara bụ na emepecha Eze-Ana Ugochi tubelu Odinala temple the living house of Eze-Ana Ugochi tubelu this December 1 bụkwa my birthday. Then na before 31st m ga-enye testimony, enye message
for the new year 2021. Ọ n'ime ya bụ obi ka mma nọkwa wee ya bụ prophecy for the next year. The new obi of Eze-Ana Ugochi tubelu oraifite is on progress. Atụbara m anya nke a. In fact, ndị mụ na ha so decided ka ha gbara m Christmas. Nke a wụjara. I didn't even ask for it though. Yes, the way they bring whatever it needs for this obi to be going on. Obi a na-agwa ahụ obi ụmụazị, obi a na-agwa ụwa arụcha obi anyị akụ shingles, the metro ties. Chim na-eme ihe karịrị. Ọ na-abụ ncheta ihe nso mgbe ụfọdụ ọ na-abụ mpụta ka nga ọfọ anụ m enwesa aṅụ na-enwe aṅụ na-asị kere ụdị na chi ma ofu onye gụrụ egwu si na chi na ya bara emega embarrass with miracle with so many blessings. Ọ bụ na mme if I will borrow that was all embarrass go with so many blessings. Na-ekwu okwu nke a ome ọzọ, na-ekwu okwu nke ome ọzọ. Chimụdị egwu ekene soro nkene Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, onye mere ka ọ dị possible na ọtụtụ ndị mmadụ onye ọbụla anyị rụrụ ọrụ rụcha ọrụ tie ọfọ na asị na ọ dịgo mma ọ dị mma. Ndị bịa na tempụl anyị na-aga ọfọ si na okwu onye ọgwụ ga-eji na ga-akarịrị nke o ji wee bịa mma. Then n'ụbọchị taa ekwuru m na o nwere ozi m nwetara, ya bụ ekwuru m na o nwere ozi m nwetara maka ndị nọ n'ọnọdụ nsogbu na-arụ ike ha. Yes, ozi m kwuru ka m kọwala gị ihe ị kwesịrị ịma gbasara ya life. Nkọwachaziere a little, I will digress a little for you to understand how our body works and why you should fight very hard to remain healthy. Because if your body is weak and destroyed by sickness, believe in me, spiritually you'll be weak. Because the earthly clock, the radiation from the body, strengthen and support the spiritual radiation for you to remain protected. Onya kpatara na ọ bụrụ na mmadụ nwee accident and the earthly body is severely damaged, disengaged, to the extent that the body will not be able to radiate the adequate radiation that will be able to support the spirit, for the spirit to remain intact with the body. That is what normally makes somebody give up the ghost to the ghost. Onye abụ na-asị na mmadụ nwere accident wee nwụọ because the body is no longer in good shape to radiate enough strength to trap the spirit that is a stranger in our body, because it's the radiation of the body that draws the spirit to remain intact with the body. When the body is seriously damaged, whether by accident or illness, the radiation will be mild. The radiation will be too low to remain as a magnetic force with the spirit. Spirituality, but for you to understand a little bit how things work, why you should pay adequate attention to your health. What type of lifestyle do you live? Yes, what type of lifestyle are you living? Don't you know that too much smoking is dangerous to your health? Don't you know? Don't you know that taking excess alcohol is too dangerous for your healthy living? Don't you know? Your lifestyle can cut your life short on earth by 20 to 30 years. You know. What type of food do you eat? You are eating food based fat, full of junks. I can call some diets people are relying on today is junks. That is not adding up to the well-being of this body. Our body contains about 3.2 trillion cells. Although it depends on the body size. Yes. So what our body actually needs to live healthy is nutrients and vitamins. That's what the cells form the tissue, and tissue form the organs. You get? Now, when you are supplying the cells and tissues
with acidity and unhealthy foods, it's like you are poisoning the entire body system. So, do you know that eating artificial and fertilizer foods is like poisoning yourself? That is why organic food is so expensive. But farmers would like to put a lot of fertilizers to make more gains to a farmer, but it's so harmful to the health, to the body, because those chemicals are applied while cultivating those plants. By the time they enter body, they will not be able to digest very well. Therefore, they become too harmful to the cells. Therefore, when the cells are trying to absorb them, it will be weakening the cells. How do you normally take enough water? Do you normally find time to sleep and rest very well? What type of life are you living? Your lifestyle. Your lifestyle, negative lifestyle you are living today, will bring illness in the years to come. A lot of people are very sick. A lot of people are coming to me thinking that what they're passing through has something to do with diabolical, that somebody have charmed them or poisoned them or this and that. But the truth of the matter is the lifestyle. Your lifestyle and what you are eating today is garbage. Disease from eating formulated foods. Let me tell you one thing. Some of this formulated food you people are eating is the cause of your challenge, but now you are blaming, asking Yachi, where is Yachi? I know we are living in a world where you cannot totally run away from formulated food. Yes, Eze-Ana, I don't eat anything. Anything junks, I don't eat. I try as much as possible to avoid them. Yes, I'm aware that some of the fruits or even vegetables available in the market today are not even organic, because they use fertilizers and rest of them, harmful chemicals to cultivate them in order to get more yield. Yes, I understand. The world is getting larger and larger. And during the time of our forefathers, we have plenty lands. You can cultivate this land, then while leaving other parcels of land to strengthen up, understand, to rest, so that maybe after 2 or 3 years again, you can farm on them again. But then they have recovered, then they will continue yielding. But because of population, I understand. So we don't have enough lands to be sharing next year, farm this side, maybe waiting for like extra 2 or 3 years to farm the other side. That's why we're farming those lands on a yearly basis. And by farming them yearly basis, the nutrients are very deficient. Therefore, we apply fertilizer. I understand all these things. Now, but what you will do, try to detoxify your body very, very well. Since you cannot avoid those harmful foods now because of population, so a lot of food that are not organics are full in the market and cheaper too. So, because if you are looking for purely organic food, they are very expensive. Now, what you will do, try to always detoxify your body. Now, I will tell you a lot of things you can start doing now based on the message I received that will help you to live a healthy life. There are some people that are sick right now. They are so broke, they are poor, they can't even afford medical expenses. Talk less of affording the drugs. This message is for you. Last night, I received a message that I should teach people on this principle way of living life, so that a lot of life will be saved. Because a lot of people, once they are sick, they will be thinking that someone else have poisoned them. But the truth of the matter is because of the lifestyle. Now, let me tell you, make sure you have time for exercise very well. Drink water. Drink water. Let's say like eight or even 10 possible. If it's possible, 10 glasses of water daily. Make sure you exercise very well. Find time for trekking and other form of exercise, not hard exercise because of the heart.
Then check the ones that is more suitable for you. Then if you are living, then once in a while try to detoxify your body if it's possible at least once in a week. I will tell you what the message I receive, what you'll be using to detoxify yourself. One, if you are living in rural areas where you have access to something like moringa, you can use moringa as a moringa tea. You can use moringa as moringa tea. If you're a type that normally take more of tea, try to add a little bit of ginger in your water. Or if you can produce a kind of ginger tea, or if you are boiling water, add a little bit ginger on the water. Then, or you can try using a garden egg leaf. Egg leaf. Yes, these are the messages I received that some people will receive their healing back while using this. Garden egg leaves, you can use it and boil. Like you get the one that will full like a bucket of just a bucket of custard bucket. Yes, wash it very well, put it in a pot. Use water of the same measurement that will fill that bucket of custard. Then boil it. After boiling it very well, be taking half glass of that um uh detoxification. Understand? It's not drugs. It's not drugs per se. Yes, because what you are doing is to detoxify the deaths, unwanted deaths on their body. Don't forget that what drugs does on our body, drugs take care of pathogen and viruses. Drugs is not helping the immune. What actually our immune system needs is nutrients and vitamin to remain strong. Understand? Nutrients and vitamin is what our body needs to remain strong. Not drugs and drugs take care of pathogen and viruses. Now, you can use garden egg leaves. Remember, if you are taking this thing, it does not stop you from taking your minor paracetamol and the rest of them. Understand? Because they are not drugs. Let whatever you eat become your drugs. You can use that garden egg leaves after cooling. Take a glass of half a glass of tumbler morning, afternoon, and night. Then what you will do is drink it first thing tomorrow in the morning before eating. Like after taking it, you can wait like 30 minutes before taking any meal. Then the same thing in the afternoon. If you are taking it after the afternoon, take it and wait like 30 minutes or 1 hour before taking food. Then at dinner, after dinner, wait like 2 hours or more before taking it, lasting to bed. It will help to detoxify the kidneys. Then, if you're somebody that normally had kidney or heart problem, try to boil scent leaf. The same method. Tell for scent leaf of like water of like 300. Then get a water of full of custard and boil it. Then use half tumbler morning, afternoon, night. Now, if you are somebody that normally have diabetes, you are very diabetic, then the simple thing you use, look for otazi, what we call otazi. I don't know the name in English. Use otazi, like what of like 300 naira on what. Then put it in but wash it very well. Put it in a pot. Get a water full of custard. Put it after boiling very well, like 20 minutes or so. You bring it down and be taking the water morning, afternoon, night. You will see that while taking this, your sugar level will start going down. If you're a type that normally have ulcer, then use pepper fruit, the leaves of pepper fruit. Yes, look for pepper fruit leaves. Then get it like half penta, the quantity of half penta. Then wash it very well and put inside pot. Look for water full of penta and add it up. Boil it. Be taking it 1 glass morning, afternoon, and night. Believe in me, you will see that your ulcer will start going
down gradually, gradually, gradually. Now, before I stop, if you are a type that normally have cough, or cough that maybe if you are coughing it, you are not even coming out. If you are coming, it is hard on the penny you on the chest and the whatever, very strong. It's not even coming out. Go and get bitter cola. Yes, it works like magic. Go and get bitter cola. Each bitter cola, get bitter cola like 10 pieces. Yes, 10 pieces each one. After removing the back, the brownish back. Yes, you will see the whitish one inside the real bitter cola. Cut it like 10 pieces each one, like as if you are cutting onions. Then cut each one 10 slice, 10 slice, 10 slice, 10 each one times that 10, meaning that you will have like 100 slice. Look for ever can. That is the small one of ever, something like this. Small one of ever. Then put all the distance you cut inside. Then fill water up to this point, the neck. Then they stop. Then leave it till the next day, 24 hours. If you do it this morning, the next morning, start taking it with shot, something like this. This is shot. If you are using this big shot, the handless shot, it then means that you will not feel it, because this one is a little bit bigger than the normal shot. But if you are using the shot that hand, then you can fill it up. Take it morning, afternoon, and night. Believe in me, while taking it for just 2 days, you will find out that if you cough now, you bring it out the cough in block, and you notice that the pain on your chest will start going. There are some people, why this message was reviewed, is that there are some people that have health challenges, but they don't have money. And remember, if you're a type that have a problem like kidney problem, heart problem, diabetes problem, know that this weakness is that does not start in a day. It have been there accumulating over years. So you don't expect everything to go in within a day, 2-3 days. You get? Just what you will do, all this routine detoxification is like inculcating them as a eating habit. It's like drinking green tea. Just see them as you are drinking your routine green teas. Gradually, going to check up, you see that everything is going down gradually. Keep doing it. Some people it take like a month, 2 months, 3 months, depending on how chronic the person's own has gone. But believe in me, there's a lot of people have tried it and it has worked for them. Today, I was mandated to make it public because I'm so happy today. What I can tell you is today, apply these principles so that you live a healthy life, because you are very important. Even if you think that you are broke, you are very important to your lineage, to your relatives, to your even children. If you are single, to your future wife and husband, you are very important. So what I'm saying today is apply these principles and thank me later. Aga m bụkwa Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echefukwana na ihe ọhụrụ na-eme. Agwụkwa m na o nwere ọtụtụ ndị mmadụ ndị na-esonyere m bido taa ruo 31st December. Something wonderful will happen in their life. Something that will even scare them. Yes, financial wise, alert wise. Some of you, yes, listen to this video. You will say that today, Eze-Ana have said it. I can tell you that some of you that is watching this video now, as you're watching this video, you're broke. But by 31st December, the kind of money you will see in your account will even scare you. Yes, yeah, some of you listen to this video are having one health challenge or the other. Some of you are waiting for one contact, one opportunity, one upliftment or the other. I can tell you from now till 31st December, ihe ọhụrụ ga-ebido mewe na ndụ gị ma ọ bụrụ na ịkwalụ. Onwego ndị ọnọdụ ha ka nke gị njọ, mara taa they're smiling. I'm a living witness. N'aha Chukwu okike pụrụ ime ihe na onye ike niile si n'aka ya abịa, agọzie m ndị niile na-anụ olu a. Ekwubie m okwu n'isi onye ọbụla na-anụ olu a.
let there be cost breaking, let there be upliftment, let there be open doors. Sisi bụ ikpe ahịhịa bụ nye nwe ogbenye na ndị ihe ọhụrụ adịrị eme na ndụ ha mebe. Asị m ndị niile ihe ọjọọ ọnọdụ ịkụ ọta nọ n'ime ndụ ha, asị let them cease. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ihe ọhụrụ bido mebe. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Na-akpọku ndị njelu nke Chukwu na-eje Chukwu na mmadụ ozi. Gọzie ndị enyi m niile, ndị niile na-efolo m na YouTube, ndị ihe na-esiri ike, ndị enwere ọkwa ego ha ga-eji wee rụọ ọrụ, ndị agbaala afọ mana ha enwere ego ha ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ ha. Ha sị m jenu nye ha ego n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ndị nọ n'ihe mgbu ka ihe mgbu kwụsị, ndị nọ n'ọnọdụ dị ala ka ebunie ha elu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, maọbụ ihe ọbụla ịchọ ka Eze-Ana mere gị, sendịrị m meseji 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ aha m. Ya gazienụ n'ọfọ. Tata bụ afọ. A sị na ihe ọma na-emere ọtụtụ ndị mmadụ n'ime aha. Ise remain a month plus ka ara wee bịa n'isi njedebe, mana ana m ekwubi okwu na ọnọdụ anwa adịrọ mma na ndụ gị ga-ebido dịba mma, na ihe ọhụrụ ga-ebido mebe na ndụ gị, na akaụntụ balansị gị anwa that is so shameful, na ihe ọhụrụ ga-ebido mebe n'ime ya. Na some of you will receive alert that will even scare you bido now wee 31 December. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise.